ọ dị mma eji m n'aka na ị nọ na-enwere aṅụrị na-ajọli n'ihi ihe mmemme ọpụrụ iche dị iche iche anyị na-akụpụtara gị dịka nkwa n'isi mbido telivishọn. Aha m bụ Chidiebere Ụgbọaja. Oge iruole maka ilu Igbo na nkọwa ya, mana ọ bụghị naanị m nọ na isi oche taa. O nwere nwaada ọmarịcha nwaada mụ na ya nọ, nwaada Uchechi Chukwuma. Na-ekele ndị Igbo ọsọsọ. Aha m bụ nwaada Uchechi Chukwuma. Ịma na n'ala Igbo mgbe ọbụla ị hụrụ eze a na-enwele ọlọ ya n'akụkụ. Ọkwa n'ihe dutere m ebe a tata. Ndewonu. Ọ dị mma, a na-egbughị oge, biko ọ gịnị bụ ilu mbụ anyị jiri bata n'oge ugbu a? O nweghị ihe ọzọ ọ bụ na-abụghị nke a ga-ekwe nnọọ ntị nke ọma ka ịnụ ya bụ ilu. Igbo si onye rịrị ọjị na ya nkụ, n'ihi na gịnị mere? N'ihi na anaghị arị ọjị kwadaa. Onye rịrị ọjị na ya nkụ n'ihi na anaghị arị ọjị kwa izu ụka ọbụla. Biko ọ bụ gịnị ka nwa bekee ga-ekwu ma isi ya tụọrọ ya ndị bekee ibe ya? Ọ ga-asị ha, he who climbs an iroko tree, he better collect firewood from it, because iroko trees are not the kind of trees you climb every day. Nwaada Uchechi Chukwuma, nne ịnụla n'ilu a. Ama m na ilu abụghị nnọọ ihe ya na nwaanyị na-adị na mma n'ala Igbo. Mana abụkwa m ada Igbo. Abụ m ada Igbo. Ada azụrụ azụ n'ala Igbo. Mụjuru mmiri ara afọ. Ọ dị mma. Ọ bụ gịnị ka ya bụ ilu pụtara? Ma ị mara na ego ejiri lụta nne gị abụghị ihe furu nkịtị. Nwanne m nwoke, na nghọta nke m, ihe ilu a pụtara bụ na enwere ụfọdụ ohere mmadụ na-enwe na ndụ na-adị abịa mgbe niile. Ka m were nke anyị ncha ga-aghọta wee maa atụ. Enwe ka abịa n'ezinụlọ amụjuru ụlọ, o wee bụrụ na Chineke mepere gị ụzọ, ihe na-agara gị ọfụma, ị na-enweta ego. Ọ dị mkpa mgbe ahụ ego ahụ na-abịa, nyere ụmụnne gị niile aka ka ha nwee ihe ha na-eme, maka na ihe na-eweta ya bụ ego adịkwa n'uru mgbe ebighị ebi. O nwere ike tupu ị na-ama ihe na-eme, ego ahụ apụọla, o nweghị onye nyere aka. Ị na-adadịsi n'elu gị na-ada, amamdị ga-aghọta gị. Mgbe ọbụla ị nwere ohere, nyere ndị nọ gị n'akụkụ aka. Ọ da-adịgide dịka Igbo si ekwu, ọha adịgide. Eziokwu. Mgbe ka m jụọ gị otu ajụjụ ọsọsọ, kedu maka ndị nwere ọrụ bekee, ndị na-arụ ha na ndị ndọrọ ndọrọ ọchịchị na-arụ, ọ dịka onye a kpọrọ n'ọkwa ya na gọvanọ? Ọ bụ ohere o nwere izu pieces dịka esi inwe ihe eji wee mara ndị Igbo. Ebe ọ bụ na onye Igbo nọ, anyị ada akwadokwe n'ihe ọjọọ. Enwere ohere dị iche iche. Ohere ahụ eji ezu ohi, enwekwara ohere ị ga-eji rụọ ọrụ a ga na-eji eteta gị. Ihe ga na-agba mbọ na-eme bụ were ohere ọbụla ị nwere na-emepụta ihe a na-ahụ anya, ihe dị mma, otu ọ ga-abụ ebe ọbụla a na-akpọ aha gị, aha Igbo a na-aga ọfụma. Ihe nwere ikwu n'isiokwu ahụ. Ọ dị mma, ngwa na unu ahụla ya. Aji m n'aka na ịmụtala nke mere na ego ejiri lụ nne gị abụghị ihe ga-efu mkpọrọ. Biko agakwala ebe ọbụla. Isi mbido telivishọn aka nwere ọtụtụ nkwa dị iche iche anyị chọrọ ịkụpụtara gị.